Learn Igbo preposition. Topic is above. In Igbo, it means Koro n'elu, Koro n'elu. Igbo, English. Let us see them in sentences. Akwa koro n'elu ahụ aja. Akwa koro n'elu ahụ aja. Meaning, cloth is above the wall. Another one says, bọọlụ koro n'elu osisi. Bọọlụ koro n'elu osisi. Meaning, ball is above the tree. Mgba aka ya koro n'elu mkpọ. Mgba aka ya koro n'elu mkpọ. Meaning, her bangle is above the hanger. Hanger, you call it mkpọ in Igbo. Ụgbọ mmiri ahụ koro n'elu mmiri. Ụgbọ mmiri ahụ koro n'elu mmiri. Meaning, that ship is above the water. Another one says, oroma ahụ koro n'elu osisi. Oroma ahụ koro n'elu osisi. Meaning, that orange is above the tree. Like and share our videos. Subscribe to our channel. Bye.